Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, UGWUMBA Panigaranu. Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, UGWUMBA Paniela. Igbo bụ ekele m ụnụ. Igbo ndị ọma, Igbo ndị Chineke chọrọ mma. Igbo ndị Chineke keziri ekezi. Asị m ọ ga-adịrị anyị niile na mma n'aha Jizọs. Kedu onye nọ na ya nọ n'ụbọchị nke taa? Odoziakụ Esther Ugonweje. Nwanne anabatazi n'ihe mmemme nke anyị na-akpọ Ogige Ndụ. Mana tupu anyị ga-ewetasị ihe ndị anyị nwere n'ụbọchị nke taa, ọ ga-amasịkwanụ m ka anyị gagodu gbara Chineke egwu, too aha nsọ ya, bulie ha nsọ ya enu. Ebe ọ bụla ị nọ, soro m ka anyị gabulie ha nsọ Chineke enu. Can you be on your feet and shake your body for him?
anyị echighatala na Ogige Ndu ama na ya bụ egwu nke anyị jiri bulie ha sọ Chineke elu na ọ masịrị gị nke ọma ọ masịkwara m nke ọma n'ihi na mụ onwe m gbarịrị ya ma chilikwara Chineke aka elu n'ihi na Chineke anyị dị ndụ ọkaka ka ọ bụ ihe ọbụla nke anyị na-eme n'ụwa anyị ga-ebugodo ụzọ wee mee gịnị wee kpọkọ onye bụ Chineke nye ya otuto ma bulie ha nsọ ya elu anyị wee na-asị Chineke kele dịrị gị otuto dịrị gị Olisa bi n'igwe chenye na akpọ otu ugboro ọzọ ugboro asaa ebe ka ọ dike ọkaka nke ime eluigwe anyị na-enye gị ekele n'ụbọchị nke taa gị onye mere ka anyị dị ndụ n'ala nke ndị dị ndụ gị onye ga-ekweghị ka ihe niile nke na-eme n'ime obodo anyị rie isi anyị ọ masịrị gị na anyị ga-adị ndụ ọ bụ site n'ike nke aka anyị ọ bụkwa site n'ezi omume anyị kama na ọ bụ site na obi ebere gị na amara gị ya mere gị bụ Chineke ji wee mee ka anyị dị ndụ n'ụbọchị nke taa anyị wee na-asịzi gị bịa were ọnọdụ na Ogige Ndu nke ụbọchị nke taa ka ihe niile wee gazie nke ọma ka anyị wee site n'ime wee na-akọpụta ọrụ ọma gị mgbe niile otuto dịrị gị n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ ihe ọbụla bụ ihe na-esogbu gị ihe ọbụla bụ ihe na-akpa gị ihe ọbụla bụ ihe na-eme gị anya mmiri abalị tụkwasị obi n'okwu nke Chineke tụkwasịkwa obi n'ebe Chineke nọ were nya bụ mkpa bunye ya n'aka ya bụ Chineke ga-egboro gị n'ihi na o nweghị ihe okwukwe apụghị ime ya mere akwụkwọ nsọ ji wee gwa anyị na akwụkwọ nke Hibru 11 verse 1 ọ sị na okwukwe bụ ihe ịnwetagoro na ihe ịfụ ha anya mana ikwerego na omezughị ya ọnya bụ ihe ebe ha na-agwa anyị na okwukwe bụ ihe ịfụbeghị anya mana ikwerego na ihe aha na ịnwetago ya ya mere ọnọdụ ọbụla ị nọ n'ime ya ihe ọbụla na-eme gị anya mmiri nke abalị ihe ọbụla na-eme gị na-asụ ude mgbe niile tụkwasị obi na Chineke ọ ga-emezurịrị gị ya ọ ga-eme ka ya bụ ihe pụta ife ma ọ bụrụ na ime gịnị na ọ bụrụ na ikwere mụnwa bụ Ọsọfịa nwa ezigbo Nwaokori na-asị gị ife abụ Ugwumba unu lelee Ugwumba pụrụ iche ndị Igbo anyị na-agwa unu lewe Ugwumba lelee Ugwumba ndị be anyị ka anyị na-ekiri Ugwumba ka anyị nọ ọwa ebe anyị nọ dị ihe a Ugwumba bụ Ugwumba Chukwu ịdị mma ịdị mma ịdị mma Chineke m nara ekele mgbe niile eze n'ịdị mma Chimoma n'ịdị mma eze m riwe otuto mgbe niile n'eziokwu Chineke anyị kwesịrị otuto o kwesịrị mbuli elu o kwesịrị ọjịja mma anyị ka nakwa na ihe mmemme nke anyị na-akpọ Ogige Ndu onye ka gịnị ya nọ ọkọ nwanne gị nwaanyị Esther Ugo Nweche o nweziri onye anyị ga-eje ka anyị jee nụrụ olu ya ka anyị mata ka o si wee malite wee ruo ebe ọ nọ n'ụbọchị nke taa ọtụtụ ihe ndị ọ gabigara mana Chineke nọnyere ya o wee gagide wee rute ebe ọ nọ taa kedu onye anyị na-ekwu okwu ya anyị na-ekwu maka pastọ Nwachukwu Anene nke Rema Church nke dị na Lagos anyị ga-ejeze ka anyị nụrụ ka o si wee malite ụwa wee rute n'ebe ọ nọ kịta ngwa anyị jee Ugwumba mụnwa bụ Ọsọfịa nwa ezigbo Nwaokori na-asị gị ife abụ Ugwumba kwanyere mba anyị ugwu kwanyere Igbo ugwu ọhaneze na-ege anyị ntị mma na-ekene m unu nke eji ya zelu afa m bụ onye ọzụ atụrụ a na-enye Chukwu ife aka ndụ Nwachukwu onye isi ije ozi nke ụlọ ụka Rema Deliverance Mission dị na Lagos nna anyị bụ odogwu na-abụ Chineke kpọgoro okpoko dị iche nke nakwuru nna ya bi n'eluigwe na December 28, 2020 bụ Bishop Atọ Nwachukwu papa m ya bụ onye mụrụ m bụrụkwa nna m n'ime onye nwe anyị ọ gwara anyị na Chineke kpọrọ ya n'arọ 1989 wee sị ya na ụmụ niile ga-abụ ndị ga-ejere ya ozi na wesi Chineke ka eko esi wee dị possible enwe na ọgwụ ọbụ ya na-akpọnụ ịma ka isi kpọọ ha na ya ma ama kpọ mfa anyị niile nwechara ya na personal encounter before akpa anyị mụnwa nọ na business na-azụ ahịa nke ndị Igbo na-akpọ importation ebe anyị na-azụ ahịa n'Ọnịcha
Chineke kpọọ m every abalị ọbụla Chineke abịakwute m sị m na ya na-akpọ m ji eri ozi na ọ bụrụ ihe ka ọ kpọọ ka m mee mụnwa na-eme ka m amara ihe a na-agwa m na ga-akatazie mbidozie mmasị ije ahịa dị adịzi m nnọzi ya n'ụlọ na-agụ baịbụl mgbe gbada nnọ sị nna m na m amarọ na Chineke na-agwa na m ejiri ma amarọ sị na Chineke were anyị je ya arụ ọrụ ọzọ atụrụ ngwa ma m nwere ike ịba n'ụlọ ebe a na-azụpụta ndị ọzọ atụrụ bụ na akwa na-akpọ Bible School si esa ọsị nka wee baa Bible School nke a na-akpọ Cornerstone University. Ana m agba ụgbọala n'afọ 1994 agbago m ụgbọala a na-akpọ 505 amụ m n'afọ 1973 so ịgbakọ 1973 to 1995 agbago m ụgbọala a na-akpọ 505 Evolution latest model American spec n'afọ 1994 aza m okpu oku a ka m bara 2004 pụta 1995 echiri m ụkọchukwu na March 1995 and for March ahụ etu aka Chineke si na-akpa ihe n'otu n'otu onye tọrọ m bụ bishọp nke nwata ata bụ Chidozie Nwachukwu onye nke na-asọpụrụ dị nne ebu ụzọ wee kpee ya na Nnamdi Azikiwe University ka o bidoro nke ya mụ amalite nke m ka m pụtara n'ụlọ akwụkwọ wee baa ịzụ ahịa na Ọzọmagana na ebe a na-azụ ahịa ndị mmadụ na-abịakwute na-ekpere ha ekpere a na-enye testimonies mekọtazie adịghị enwezi efe nji abịa nọwazi anụ na-afụ ndị mmadụ fọ ndị a nga na Ọnịcha Washington Memorial Grammar School meeti onye isi ụlọ akwụkwọ principal họọlụ ha bụrụ iburu nne maa mma nsị a na nchọ ka m were họọlụ a na-eme ebe na-ekpe ekpere na-afụ ndị mmadụ na m ga na-akwụ ụgwọ ma ọ bụ na-asị m kwụkwụ ụgwọ ọ sị na m enwere nsogbu na a ga-enye m ya na ya bụkwa nwa Chukwu sị nka mana anya dị na-eke ụka mgbe ụmụ akwụkwọ ji agụ akwụkwọ nsị ebe na ọsọ ụbọchị ụka ka anyị niile ya bụ họọlụ ọ sị m nwere họọlụ ihe ọ bụla Chukwu tinye m n'obi na-emere ya ezigbo mmadụ kpuchi na-eme na họọlụ ahụ ada abazi anyị ndị mmadụ na-anọcha n'ezi ebido m nke Ọnịcha ahụ n'afọ 1994 mgbe m kọ na biznes pụtazịa from Bible School 95 echie m ụkọchukwu mgbe pastọ gbazie ebe ahụ ọfụma na pastọkwa ebe papa m nọ na ụmụnnya headquarters so ya na-emezi bụ ntinyezi ụka m n'Ọnịcha ụka ọbụla 3 o'clock n'ehife till 6 o'clock agbasa nke papa m na-ebido 9 ụtụtụ gbasa by 12 so hụla na ndị mmadụ na-enwe mmasị ịbịa nzukọ m n'Ọnịcha maka na Chineke eme onyinye na-afụ ụzọ nke ndị Igbo na-akpọ word of knowledge mkpa afọ ya na-eme mmadụ nye solution onye a nye testimony ya na-aga o wee ruo afọ 1999 papa m kpọọ m Bishop Ata Nwachukwu sị m na Chineke si na m ga-eje Lagos ka anyị mepere ma na Lagos nwee sị na nwere ya ma anyị ebe a na ọgwụgwọ ya ma gị mọchị na Lagos kedu ife anyị na Lagos ime ọ sị na Chukwu si na ọmụnwa ya eje ebe a na m na-eme ọfụma na m ga-arapụ Ọnịcha ihe a wute m rinne maka ebunigo m Ọnịcha ahụ anyị agaghị mmadụ 800 na-eme ọfụma nwa ọfịs pụrụ iche ndị mmadụ na-afụ m outside the school number 1 Mercedes Avenue Mkpọ New Pass nwee sị papa m na mama agbaghara gị okwu n'afọ 1999 ka a na-abata n'ọnwa Mee anyị bịa Lagos anyị mepere ma na Trade Complex ebe a na-eli nri a na-akpọ Kanashiri Restaurant so 311 onye nwe ebe a nwunye onye isi ndị amị a na-akpọ Kọmọda Amuche ndị ojiriba nyenwanye m ebe ahụ na-akwụ ya ụgwọ ebe nzukọ a so n'uto onyinye Chineke nyere m anyị bịa sị papa mgbe mee nọ great na sọsọ ndị fọsị ka bịa lụka ọsị ka mmadụ na-abụ Chike onye na-anwe nzukọ gafee 800 bịazịa wete mmadụ na-abụ na-akụ aka ọ bụrụ ihe ịgbatọrọ ume ọ bụrụzi agbamume mana obi si m ike nsị onwe m na ọ bụla m mere ya nọ nche ọga na m ga-emekwa ya ebe ọga o nwere nzukọ nọ n'iru chọọchị m na Trade Complex a na-akpọ Victory Church Ilopụta Ife ha tie shatara ilu ya microphone ha ọ na-ada n'ime nzukọ m maka egbe adịmanụzi ife ndị mara amarịzi ife na-egwu
ọ gwa nzukọ ndị ebe a na-akpọ King of Kings ha tie praise the Lord na-ada na nke m enweghị m ezigbo microphone enweghị m ezigbo igbo eji aka ụka enweghị m jita enweghị ihe keyboard dị mma mana ebu n'obi na m ga-eme eke wee lee anya wee sị Chineke nyere m aka tupu ịmata ihe na-emenụ nzukọ ntobe nsi na trefe bụ ọbata na okoko Michael nọmba 1 and Dala close wee lee ndị oyibo na-akpọ renting a plot of land ka anyị ọka arabụ trefe 99 to 2000 ẹni nọ 2000 mbata okoko Michael bata 2001 gaa na anwa nọ n'ime ya 1 million naira mgbe ahụ 2001 ọ dịghị onye nyere m ego a ọ ihe ngosi Chineke na-enyegasị n'ebe n'ebe na ka m ji wee gbakọ ego wee mee ya so etu ya si wee na-aga ụlọ ụka na-eto mmadụ karịsịa nchọrọ ebe ọzọ nweta nnukwu ebe ihe ndị oyibo na-agba 5 plots of land opposite Ọjọ Barracks nke ebe amalite nzukọ a n'Ọjọ Barracks anyị na-etozi ihe dị egwu afa m na-agbasa ebe niile Chineke na-emere onwe ya afa Jizọs were a na-ebu n'elu ndị mmadụ na-amata onye mbụ anyị na-ebu n'efe Jizọs elu nakọtazịa mmadụ karịa nchọrọ ebe bukarịa anyị webata ebe anyị na ugbu a ile anyị hụ na ebe a bụ ebe na-aba thousands 5 Latif Adegboyega Street Grand Post Stop were ogwu si ọkọta gaa trefe ụka mmemme enweghị ego moto mgbasị nwere ego moto mgba afọ m nwere ogwu si ọkọta pụta na my 2 mbazia moto from my 2 to under bridge moto m dị n'Ọnịcha mana ibugote Lagos achọghị m ya ihe njiri achọ n'ibote a Chineke kwara mara bụ ụgbọala ahụ ebe a na mbute ya ebe a na ọ menye m concentration ife bịara ime mmedinye uche enwere ike mburuzie moto a na-agba Lagos mana m nwere ụkwụ na-aga na-amụta na-asọ dịgị besi so mụ arabụ moto ụgbọala ahụ ebe ahụ ana o nyere m aka nne maka na ibute ụgbọala mgbe anwa ụfọdụ azọba iru moto ọ bụrụ nke ndị Igbo na-akpọ distraction fọm ịzọ iru moto azọba ọnụ ụzọ ebe ime gịnị ebe ibi aka ịnụ nwaanyị mgbe anwa so mbute ụgbọala ahụ ọ ga-enwe ike ụbọchị ụka nkasi ụka njebe na bichi ma nje ebe a na-elegharị anya neta ofu mana ị nwere ụkwụ gbakọ ebe ị ga-eji ụkwụ ga idebe onwe iduba anụ nọ na-agụ ibe ibe ime nsi onwe nna m agaghị enye onwe m distraction na m ga-atụkwasị uche n'ife mbere ime gbaba mbọ a na-atụkwasị m uche gbaba mbọ onwe mgbe ọ ga-abụ nọrọ otu mafọ ife mma eri asị Chineke na ọ ga-ekpọ m ebe ya laje na nwụrụ na wilderness ịgbata nọ na obutere ya nri ọ bụrụ lie ewu ka ya gbata butere na mmiri ma tinye uchu na-eme Chineke nyere m aka anyị anụgo ka nwanne anyị nwoke pastọ Anene Nwachukwu si wee malite ụwa wee rute n'ebe ọ nọ taa ifugonu na onweghị ọnọdụ ọbụla mmadụ fụrụ onwe ya Chineke apụghị ịgọzi gị na ya ihe ọbụla ị na-agabiga n'ụwa ije niile nke ị na-aga ile anya ọ dịghị ka ya bụ ihe na ị na-eme ya bụ ihe mana ọ da adaba otu ihe m na-agwa gị bụ nwee okwukwe na Chineke tụkwasị ya obi ọ pụrụ imere gị ya bụ ihe Chineke anyị ada agharịpụ ọ da agharịpụ chaa ọkachasị n'ebe ndị na-efe ya ofufe dị ọkachasị n'ebe ndị tụkwasara ya obi ọkachasị n'ebe ndị kwere na ọ pụrụ ime ihe niile ọ gaghị ekwe ka ihere mee gị wee na-ekwubizi okwu na gị isi gị onwe gị na-ege m ntị ma na-esoro m n'ihe mmemme a wee na-asị n'ihe ọbụla nke ị bisara aka na ọ ga-abụrụ gị ngọzi ahịa ọbụla nke ị na-azụ Chineke ga-enwepere gị ụzọ ọ bụ ọrụ oyibo ka ị na-alụ Chineke ga-enye gị mbuli elu ọ ga-ebuli gị n'ọkwa n'ebe ahụ ị na-arụ ọrụ ọ bụrụ na ịbụ nwata akwụkwọ Chineke ga-enye gị ezi akọ na iche na ezi amamihe na nghọta nke ị ga-eji wee mee gịnị wee chakee ọ bụrụkwana na ịbụ onye na-anọ n'ụlọ ka na-atụkwasị Chineke obi ịchọtara gị ihe ị ga na-eme wee na-emegharị aka wee na-azụ ezinụlọ gị otu ihe na-agwa gị bụ na Chineke anyị pụrụ ime ya naanị kwere ma tụkwasị ya obi were mkpa aha busara ya ya bụ Chineke ga-agọzi gị ọ bụrụ na ị nọ n'akwa ọrịa ma na-esonyere m wee na-asị na aka ngọzi nke Chineke ga-ebikwasa gị n'ụbọchị nke taa ọ ga-adịrị gị na mma ị ga-esi n'akwa ọrịa ahụ wee bilite bụrụ onye nwere onwe gị ọ ga-adịrị gị na mma ka Chineke mee anyị mma wee na-asị gị na izu ụka ga-adịrị gị na mma ị ga na-apụ na-abata ụkwụ ama kpọ gị n'ezi ihe mberede okporo ụzọ ama dakwasị anyị ihe mbibi agaghị eruzite anyị
ihe ọbụla ga-ebutere anyị anya mmiri ama ezute anyị n'ime izu ka anyị nọ n'ime ka Chineke mee gị mma ma gọzikwa gị ma bulie gị elu ọ ga-adịrị anyị niile na mma na ha Jizọs. Ọ ka bụkwa nwanne gị nwaanyị Esther Ugonweje wee na-asị biko biko dododo ka ichebirikwa m etu a izu ụka ọzọ na-abịanụ mgbe anyị ga-ejikwa ogige ndụ were bịa mana tupu anyị ga-apịachi anyị ga-ejekwa ka anyị were egwu a wee too Chineke wee sị ya na o meela ebe ọ nọnyere anyị ngwanụ ka ọ dịzie.